Ọhaneze ndewonu. Asị m nke onye chi Nazare. Abịara m ka m mee ife onyonyo n'isi nwanne anyị nwoke bụ Lord Zeus. Ụnụ nye ife onyonyo tụkwasa ebe nke ọzọ, ụnụ ji esi na ya mata ife nna akọwa. Finally, Chidimma have transferred to First Delta American Hospital, Asaba, for proper medication. Ana m ekenekwa the foundation of Lord Zeus family. Ka fa si were mee gịnị gbata ọsọ enyemaka. Onye ka ndị Igbo tụrụ inu si na ọnụrụ mkpu akwa nwanne na-agba n'ọsọ. Eziokwu nke tọkasịchara m ụtọ bụ na Chidimma have receiving medical treatment and he getting recovery. So ana m ekene ọhaneze ikwu na ibe enyi na ọgọ ndị ife Lord Zeus na-amasị ka fa si wee gbata ọsọ enyemaka nyere nwanne anyị nwaanyị nwatakịrị anyị bụ Chidimma. Eziokwu unu n'anya unu ji afụ na ife dị iche adịgo. At least na Chidimma have at least na ọnwụ o bidone nwewe ọnwụ as feeling the father's and mother's care. So mana o nwere ife nsị ka m bịa ka m ntụnye n'okwu a. Biko ọ bụrụ na ị mụrụ nwa, biko neta nwa gị anya ọfụma. Ị na-akpọ mmadụ nwa gị mara onye ị na-akpọ nwa gị. Dịka nne Chidimma si wee kwuo, ọ sị na Chidimma na grandma bụ ife binu. So nọ na nne ya ukwu bi before nwata nwaanyị na ọ na-afụ ife onyonyo ya bịa kpọrọ ya. Mana ihe n'anya ife na Chidimma is going through traumas. Ọfụ mmadụ ọ na-akụja ịghọtagonu because of absence of mothering and fathering care is not there. So man, I thank God that na mgbe ọ na-esi ike ka ọ na-ebi na Chukwu okike abịa ma mere ka ọ dị ode, because ọ bụ na o mere ka ọ dị ode anyị amaghị ife ga-aga nụ, anyị amaghị nke gara ịtọbịati. Mana thank God na ife Chineke amaghị anaghị eme, na Chineke azago ezinụlọ ma ficha afọ anya mmiri through Lord Zeus family and also Lord Zeus himself. Ana m ekene ya na-asị ya na jide ka uji. I don't have much to say. Kama ana m asị ka ị na-ege okwu a na biko tụsara nya gbasara m ozi a. Achọrọ m ka nye nkwado nke m nwa through Lord Zeus platform. So Lord Zeus ebe ọ bụla ị nọ were gị ife onyonyo m, biko contact me private. Ka ntinye nke m na ndị be anyị si onye rụ mkpu akwa nwanne ya na-agba n'ọsọ. Ọ bụ ndụ ka anyị bịara ịzọ. Ọ bụ ka anyị dozie ana Igbo be anyị ka ọ wee dị na mma. Ana m asị Igbo bụ Igbo ebe ọ bụla isi egiri ife onyonyo m, asị m jide ka unu ji. N'ihi na eziokwu Igbo bụ ofu. Maka onye tie mkpu baa akwa n'oke olu, ọ ga-enweta enyemaka. Ụmụnne m, ọ kwụsịa ka ọ ha n'unu. Aka m bụ onye nke unu, Mazi-UC. Ndị be anyị, ndewonu.